Ada. If you want mom wagon Iheaka. Iheaka ideke arumona. Iheaka rifin afu. The ancient kingdom. Iheaka. Ndo swari Iheaka Igbo sukerugo eno. Igbo sukali. Igbo sukalile. After Chima. Uhuno Obimo no gabi Iheaka. Ani bogun ancient community. Hi, it's you again, the match and crown the queen of African culture. Guys, today I am live in Iheaka, the ancient kingdom. Yes. You know, when you talk of Iheaka, there's this unique thing about them. So I'm here to find out that thing that makes them very unique, that makes them to stand out, that they are known with. We Africans, we are blessed. You know, when you come to Iheaka, there's a particular thing they are known with. I've heard a lot about them coming to talk of this particular thing. You know, white people, when they want to make rain, they will go to the cloud, to the sky, go to there, gather cloud, insert a substance into it, and they will form rain. But Africa, we are naturally blessed and will make rain in a natural way, which God bless them. And this particular place that I am today sitting, yes, there are no other than the ancient kingdom that will know that God bless in a unique way. So we will be hearing from them, their history, their rich culture, how they migrated, how they have link with other communities. You know, this platform, I told you guys that is a platform whereby we allow the people to tell their history by themselves, how they migrated, how unique their culture is, and those things that make them unique. Unlike the other time that we allow the white people to tell our stories by themselves, which make people to distort our history and say it the way that suits them, which is not our originality. So guys, I am live here, and I'll be allowing them to tell us how they migrated and the rich thing that makes them, their culture very unique. So guys, let's go there. So I will allow them to introduce themselves, then move on what we have today. So guys, Igwe, I suburu le olu beke super I put it in a keji mara. Idagan. Adamara. No. Allah. Ano mbunu ntane Iheaka. Abia ni Iheaka no nwere. Onwere mba ya si na amagi Iheaka. Ma na ga amagi Iheaka. Memu no ya bi Iheaka nta. Ihe m ji anọ n'ubunu nta bi mma gi Iheaka jigiko. Aha dagnel na ile nwomba nshi. Ma abia ni Iheaka no nwere eji mara Iheaka. Aga eji ga tai na agburu nifu. Obu nwi Iheaka siga na abu ni Iheaka. Imana yes. Na abu ni Iheaka. Na mji no rubunu nta. Ya kwa nani eji mara Iheaka. Iheaka. Alan ndo biarbai. Alan. Ono no ni Iheaka nta. Iheaka ideka arumona. Ehambu His Royal Highness Igwe Gebat Okeke Nadi. Ezi deke 3 of Ideki Iheaka ancient kingdom. Alan. Thank you, Alan. No Chief Remigius Ede now Ekabi Uku Nketo Iheaka Eko Iheaka. Dejen. Mno Chief Christian Ugwany Isi-Uzo Iheaka. Only ignore the second. The second. There one. Omo Remigius Ozioko. Ezi chichiri mmadụ one of Iheaka. Odogere bụ Iheaka.
So ekele m nnukwu nshutere na baị ya bụ echichi nke m edechichiri. Nna m gụbedi mara gị. Alano eji mara m n'Iheaka amụ onye isi ekụtara bụrụkwa uriu ekụtara eji n'ọhụzụ Alano. Gụbedi mara gị. Okay. I'm Kenneth by name. Iche Kenneth. Poro Ede, one of Iheaka. Bokomara Eze Kurunezoku, one of Iheaka. Eze Kurunezoku, one of Iheaka. Nam. Gubedi Maragin. Humble Chief Patrick Ugoke, Abanibo, one of Iheaka. Alan. Now Gubedi Maragin. Ozioka Titus. Ozioka Titus. Onyeko Iheaka. So one Akum Barobo. Akum Barobo, yes. Of Iheaka. Nam Gubedi Maragin. Alan. August Nezi. Read one of Iheaka, Iheaka. Kana bịa na Iheaka na nwere mkpenọ na Iheaka anyị bụ ugo ama na nji bụ ugo mana ọ bụ Iheaka anyị. Nna m Idagan Gụbeji Maragin. Abụ Chifu Emeka Ugoke Iheaka m ha nke mbụ n'Iheaka na Iheaka m ha n'Igbo nke mbụ n'Iheaka. Who the Secretary General to Iheaka Royal Council. Nna ndakọ na ihe ji mara. Well, ihe ji mara m bụ Ichie Okwulolo n'Igwe Palace Ezi-Dekere. By position, I'm in charge of culture and tradition. Charge of culture and tradition. Yes. Yeah, ihe ji mara m. And by profession, I'm a herbalist by profession. That study virtue and power of natural things with pure angels that governs them. I told you that I'm sitting in the midst of my fathers them. When you talk of ancient kingdom. Yes. Nine. Come on, Eji Marag. Eji maramo bo Bozi Like kama hamno pious ukwezi. So abama tamama nanu medochi no bo ma ndị tariba mogoro me mbo choro ncha mba tamagara gishi na nom no nyogodo mo brodo mo shodo pronoka. So ya leme na kwadoro mo abịa ka je bidote ọ dịghị nọrọ n'oche nke na Alan Gụbeji Marag biko. Ihe ji wee mara m bụ Ichie Ọdịnanwa na Palace a nke Igwe Ezi-Dekere nke etọ n'Iheaka. Ọzọ m na-eme abụ m onye I'm a rental business. Thank you. Iheaka omenala shi ya bụ na gede amaghị na mkpụrụ edebịa igwe virgin ma chee na ndị bịarịba n'Iheaka seghị nweta ọjị igwe na Iheaka seghị nweta ọjị na ndị kabinet na ndị ama seghị nweta ọjị. Ndogarba Alano. So na ọ bụ ọjị igwe na ndị Iheaka ile soro na enekelechu n'ike na ha enwetagodo ọjị ma ọ bụ ọjị anyị jiri n'ụgwọ. Okay. Darno. Ya na manya alma. Kansas. Yeah. Okay.
Onshogbevo Oko Mkposh Ede Oko ndị ichie ekele m unu ịdọkọ ekele m unu ndị amalile ọmara ka ekwerin onye isi unu ga n'obi igwe anarị gị ọdọ ma agụọ m ọhụ Lafana Eze Chukwu ka bịa ma ezigbo Chukwu dị ndụ ala Iheaka ala Eko Iheaka ala Ugwu Iheaka ala ekotara Iheaka ekotara ego na ekotara ụlọ ọ bụ n'osika kọlchọ dị ịma kọlchọ bịara Iheaka bịa bụ ezi ideke arụmọna nke ịtọ ka ha mara ka anyị bụ Iheaka omenala anyị ga-ekpo ekpo anyị ga na-arịọ ndị na-afọ anyị ma anyị afụghị ha nta bụ nkwọja kwetara anyị ihe ọma nkwọja kweta ndị bịara anyị ihe ọma nganarị ala Iheaka gọziri ụmụ Iheaka niile mgbe ha nọle ndị n'obodo oyibo ndị nọ Afrịka mba Afrịka niile ndị nọ Naịjirịa niile nwoke na nwaanyị wetere na ihe ọma Eze Chukwuoke gọzie Iheaka bọchị Eke gọzie Iheaka bọchị Orie gọzie Iheaka bọchị Nkwọ gọzie Iheaka bọchị Ahụ oge asụ n'ọbụ nwere n'ala Igbo o nwere nke ji agba anyị aka ụna afụma na oyibo abịa oyibo ọmụ bịara na ọ ga-erute Iheaka ma o rute m ọrụ edi ihe anyị zụ anyị ga na-arịọ ọbụ n'onwe Iheaka ji abụ na president of Nigeria nwe Iheaka ji abụ na gọvanọ of Enugu steeti anyị nọ na ọkwa niile dị na Nigeria na ụmụ Iheaka ji ejezu ya ndị na-afọ anyị ma ya afụghị ya azụ ka Ezideke na-emepe ọnụ bụ ọ ga na-emezu ọnwụ ike ama bịa n'ala Iheaka isi nke abụ anyị na-arịọ ka igwe na-arịọ ihe mmenta m na-arịọ mụ na-emezu n'aha Chukwuoke ka abịa ma o ala Iheaka nwere mmanya o ala Igbo nsọ atụ nwere mmanya ala Enugu steeti nwere mmanya ala no Igwe bịam si akọwa nịgụ na asụm nne saa nna m mụ na ndị mụrụ m ga-anọ daarụ m asọ bụ ịnọkwure ndị ọgara esi mara n'imerite mgbe agha mụla gị ga na ikewere agara asị gide gị jide amụnye na mama nọ bụ ndị ọgara daarụ m ga m si jekwu na mbụ asị m nne ihe m ji n'ọnụ bụ unu nta bụ ihe gbasara Iheaka na m anụ dị maka abụ Iheaka anụ ya anụchi ike mgbe asị m enwuteleke n'ime anya nchefe na ya na nka m ma ọbụla akarịrị m meze n'ụmụazị anụma n'ọnụ ndị mụrụ m bụ ndị Iheaka enwere m nọ mbe nta Igwe na ọ bụ nkọga ma nkọga mụrụ nkwugomeja na ma agba nwa m ọnụ munye n'ọnụ na okwu igwe ya na anaghị ekwukpo oge okwu ekwukpo na adị m agba oko ọnụ munye n'ọnụ leta ma kọwa bọta ya
ka m chi ja afia nakwa nwa m Iheaka bụ Iheaka ideka gị na arụmọna Iheaka mụtara menọ mena abụgịnụ ekoi ohe bụ ugo ohe eto bụ ekụtara ego ekụtara ụlọ n'ime ekụtara ego ya dị ka ekụtara ego bụ like ma ekụtara ụlọ ga nọ n'ụlọ ya bụ menọ ana m ekelechi ike ma mgbe nwa m ọnụ m n'ọnụ ya bụ ko Iheaka ilu ko ekoi ka ọzọ ka ọma ka Iheaka chiri ebido alan ada Thank you, sir. Ndewo. Daga. Aduma. Iheaka. Iheaka. Darum. Igwe. Ọman ka ekwuru no. Anyị na-egwugo oge. Dịka igwe chiri brief weme. Iheaka sitere ịda. Maka sitere ịda ya na-asị n'ihe ya Iheaka ideka arụmọna. Bụ na ihe na Nsụka na arụmọna ya harmona sitere ịda na ihe bụ nwanne ntị. Maka na ịbịa na-asị anyị ihe ya bụ ijiji anwụta ya na-asị ideka arụmọna. These three men sitere ịda. Ma onye sitere mụbatara Iheaka sitere ịda ya bịa Iheaka nke bụ Oshamuke gbaland a na-ekọ wee mụta ụmụ n'ọnụ n'ọnụ wee mụta gburu nwa na ọ dị ede ugwu ọtọba ofu na ugo enweta ekụtara ụlọ nweta ekụtara ego ya these 4 quarters make Iheaka from ancient days. Okay, before ndị ọcha abịa bụ colonize anyị na anyị nwegburu echichi izuzu ọ bụ onye bụ ezi ịda na-abịa echi a na-eje ọ na-abịa echi bụ oko umemuji ọ bụ m bụ onye mbụ nke mbụ wee tọọ na but no meshiri the protocol got too much agbasa onye abụla oche ka o chie chide ikad ya bụ echichi ikad ma ya na-ekele ebe oko then ịbịa na-ekoi na ya bụ Oshamuke mụtara ụmụ 5 enwere ụmụlọgị enwere ebeg enwere ụmụokome enwere ụmụ ezumete enwere ụmụokome ụmụ amụze ụmụ agboshido ndị anyị na-enwegburu onyeisi ma ịbịa na-ekọrọ m azụ ndị mbụ na ịbịa na-ekọrọ na onye abụla esila ebe gị ma ọ bụ ụmụlọgị bịa bụ onyeisi ekọrọ adịghị abụ onyeisi Iheaka ile maka na mbọ mbụ Iheaka ile na-eje izu gbasara Iheaka ile ugo nwere onyeisi ekụtara nwere onyeisi ekụtara ụlọ nwere onyeisi ma ekụtara ego nwere onyeisi but na-abịa na General Assembly ihe gbasara Iheaka ile na ọ na-ebe onyeisi ekọ ebe a na-eje then ịbịa na ugo na ojere mụta onye nọ na Amerụ mkpụrụ matama ameghiwala ụmụ ole jee na-ekụtara ụlọ wee mụta ụwala ikolo mkpụrụ eze mkpụrụ ude amụhe isi elu ụmụ eze ọnụ jee na-ekụtara ego ya mgba na-akpọ like ya na ekele ha like bụ na ọ bụ lata mgbe idiri ike lata mgbe dị mgbe mbụrụ na-eche ego bandụrụ anyị na ndị udelu ga-achụghị anyị ji agbadata idiri ike gị lata but some ways na onwere ndị gbatara ọsọ enyemaka ya sitere n'ike Enugu ya abata like but na anyị ha ga-ama na anyị ga eme ihe ile Iheaka ile ile shiri n'ike ya lata mbọ ya wee ya ejipụrụ n'ike ịbịa na elike ọmụ na-enwere ekpere mere enwere ufu ezike enwere abụla egwu
enwere ụmụ ọgba ọ bụ ya ya bụ ihe mekiri Iheaka. So apart from that, na-abịa na ihe ọzọ Iheaka ji jikọta ọnụ maọbụ emume dị n'Iheaka, na anyị nwere emume omenala a na-eji ụka enwe freedom of worship. Ndị ụka nọ, the Catholic, the Anglican, the ndị Akreka, the Pentecostal, ụmụ ihe ga-adịghị na Iheaka n'ọbụla meritere onye na-ya anabata ma Iheaka mara anabata ndị ọbịa. We are very very good in hospitality ịnabata ndị ọbịa. Abịa na omenala, ndị be anyị na-eme omenala, enwe ndị na-aga ọma. Ịbịa na ebe anyị a na-eme emume, anyị nwere na-eme emume ọnwa asaa, anyị na-eme emume uke, ya bụ iji iwa ji festival akatakpa na agba na mgbọm sọsọ ndị Ekọị ebe ọ bụ ebe isi be akatakpa ha ghara ya agba n'oge nke uke Iheaka general na nke Ekọị n'oge Disemba ya nwa na-akpọ akatakpọ ọshamoke iji gosi na ha bụ nna na Disemba ba nke ha na-agba na Disemba ba nke ha na-agba ya bụ ya na-eme iwa ji nke ha azụ na ha bụ na ụmụ ha mmekpu be ha na-eme nke ha ụmụ ha mmekpu be ha na-eme azụnna. Nwere ihe ọzọ ị na-ajụ ka m tụrọpụgodị like this. Ada ịjụwa ma m gwa gị na Iheaka bụ Iheaka ideke arụmọna Iheaka ife na afụ bụ ancient kingdom. Iheaka ndị sụara Iheaka Igbo Nsụka erugo eno. Igbo Nsụka lile after Ochima ugwu na Owerri Obimo no ga Iheaka. Anyị Igbo gụnụ ancient community ma dị Iheaka mụtara ụmụ eno bilite na Ekọị mụta Oshiamoke mụtara ụmụ gịnị ise ụmụ Okome ụmụ Ezumete Ebega ụmụ Amuze na ụmụlọg. O nwere ọzọ hụrụ Ugo mụrụ ha bụ Ugo mụtara ole mụta ole bụ mbụ ọ mụrụ mụta gịnị Ezenemkpa. N'ime ole na Ezenemkpa ebido mbatara mụta Merụ mụta ya bụ gịnị ụmụ ole mụta Meguwele mụta Ameguwal mụta Mkpọrọ. Oge atọ mụrụ bụ ekụtara gịnị ụlọ ya wee kụtara ụlọ na bụ Ikolo na gịnị Ọgbagụ ha ebido mụbata mụta Ụwal mụta Mkpụrụ Eze mụta Umezọnụm mụta Ishielu mụta Mkpụrụ Ude mụta gịnị Amaohe. Ekụtara ego mgbe ha bụrụ n'ihe ka adịden ha bụrụ na ekụtara ụlọ ha bụrụ na ya na mgbe ha bụrụ mbụ bụ na Ụwal Ikolo before ha ala Like ndị lara mbụ Ụmụadagba before ndị eshiri Like
ya alakwuteghi bụ ụmụ nche anyị bụ ụmụ abụgabụle ekpere mere ha bụ like ọmụ na-amụtara gịnị ụmụ enọ ndị bụ isi bụ ọmụ bụ gịnị ekpere mere abụla egwu ụmụ ọgba na ufezike na-enwe Iheaka bilitere from ancient over 500 years ha bụ maga ihe nta ndị swara ya na Igbo Skyline bụ gịnị village enọ and masunu non lan ndị swara Iheaka bụ village enọ Igbo Skyline kam shi aga man gị alan onye ọlụrụ bụ onye nwe bọọlụ ha shiri ịda ya lata ha ekiri na ya ha mamari n'ihe anyị mara bụ Iheaka ideka arụmọna ka anyị shiri akọwa na ha na ha arụmọna shi ha na asa adịshi ya bụ anyị na-aza na ideka Iheaka na anụ nso ka asad ha arụmọna asad Iheaka bụ Iheaka asad nna m sima m juma na mgbe na-akọ onwe gị n'isi bụ atama kibi nwere ya akọ anaghị gbasara ihe omenala gị isi ji abụrụ atama na ịnọchi n'Iheaka anyị eze anyị ka m shiji abụrụ atama bụ omenala emego ya bụ mma echichi mma na echi na ndị isi ọmụgụ mkpọ ga-ada ka ọ dịghị nwere nke ya onye bụ nke abụrụ egwu ha bagara gị ọ bụ mgbe atama ahụ shọn magnir ka anyị na-agụ a bụ mmemme a na-eme n'afọ ọnwa asaa ọnwa iri tuke anyị na-emechi esoghị anyị ji ga-emegbo onye ma abịa ndị na anyị wetara na egbo ma ọ ba na anyị n'ihe sachụkwala anyị na ebefe anyị buchiri na ịka gbo te ihe na da anyị na-ege mọchụ ụka da anyị na-eji agụ ọ bụrụ ya ma avụ na ọgbaghara anyị bụ anyị anyị nwa abịa lụrụ ọgara mana anyị na nwaanyị na-atọ nwọchụ n'ọbọ da ma ọ dara nwa isi nwọchụ ma ị ga-eme gara bịa so anyị kwara bọmba to bọmba ma emedo m ihe nfọkara na obodo ga n'oji nwa ya nwedịrị ike iwe gbam ha bagara gị evu nte ọgọ m ma bụ igwe nwụcha igwe ezideketara ya mahụ maka na ọ lara nwa be anyị na ọ bụghị m nwe na ọbara nna anyị ndị nna anyị nwe abụla egwugwunye ọgọdọ enwe gịnị ga-abụ mgbe ha ma nna unu Iheaka gụkwa mgbe ya latara mbe Iheaka abịa n'Igbo Nsụka Iheaka so na ndị na-emechi omenala ike ha nwere mma onweghị mkpa Iheaka a ga-enweghị nnukwu mma n'Iheaka ịdị a na-ekọ na-enwere mma na-eke ọkpụ ụzọ ọ bụ nnukwu mma ndị ekọ na-agọ agọchike ịbịa n'ugo na-enwere nnukwu mma a na-eke lọlụ ghere ugo ụmụ onye Igbo Nsụka gara aga mgbe ha ịbịa na ekụtara na-enwere nnukwu mma ebe enwere gịnị ezonokpo osimiri nwee akpali ịbịa na Elike enwere ụgwọ ha gị ike nwee onume nna anyị na-ekwu ọgadagidi so Iheaka nwere nnukwu mma ha mere eme omenala ma ha na-emechi ike ha nwere ma m gụchara ọ gwụla ego bet ma ngubete dị like this na nke mụrụ ka nna m dee na onye nwa lọsọgwa gbago ihe ọzọ m si ma m juma bụ na-eweli iwe abịa n'Iheaka na-eme ha na anyị tụkwa na ọdịga anyị nọdụrụ mịa ya nọdụ n'ọbụ anyị na-asịla gị gbasị gba na emenyi n'ezu maọbụ enif
ma bụ ya bụ eji mara Iheaka. Gịnị nwere ya akọwa na gbasara? Ihe m ga-akọwa bụ maka muni. Mana bụ asị na na-eme ihe asị gị chọrọ onye opi asị gị ị na-eji opi ma ijele gị Iheaka. Gị jere Iheaka na gị kuma onye Iheaka na mana mkpa ga-adị isi. Thank you very much. Ijudogo. Anyị mekwu ka mmadụ ebere. Na nke mmadụ ebere ma na-akọrọ ebe akụkọ. Na m akọrọ ọnụ maka ezinụlọ osimiri. Ya bụ mma bụ nnukwu mma. Ya bụ mma dị na-ekwutara. Ma mgbe ọ dị na-ekwutara bụ n'isi elu. Ma ha bụ isi elu ọmụ na village nwe bụ ụmụ igwe. Ha bụ ụmụ igwe ahụ dị n'isi elu ọgba ga-ata. Ha so n'ụmụ ọgba gị mụrụ na-ekwutara. Ya bụ munye ọmụ a na-ekwu maka ya bụ ezinụlọ. Ọ na-anụnụ ha bụ ihe ka anyị leleta ihe. Mgbe ha bụ ndị fanwe nọ na-anụ ihe. Te nwatakịrị kere ha na-ese emunye mbọ m. Nwatakịrị kene ịhụ ọ bụrụ mgbe gboo efu na ịhụ na ọ bụrụ mgbe gboo bụ onye na-eme mkpa na ọjịji asị onye bụ onye efeje ihe dị na-emu o nwere ka abịa ikpe agbara ha akpa akpọ ha asị jere ebe okeke na okwere nwa nwunye di mere nwa afa ovu na ihe ọkwa abụ eji ihe munye fa gbọchọ m munye anaghị ada na tepe na onwe bụ na ihe ọ bụ eji ihe munye mgbe munye abịakọ gị te nwọcha anyị nọ nwọcha na ha egbu ilile mgbe ha anọle mbere fa anọla na-eme mkpa ịkpasị iwe na munye abịa ihe ka ọ bụ kpasị ịkpasị iwe na munye abịa n'orufe ebe anyị nwee anyị na ebara anaghị azụ azụ ebe ọ dụbụ n'isi elu o nwere ụmụnna ọ bụ general anaghị agwọ aka ọgwụ ma anaghị ada na ada ị na-eji ụka o ị na-agụ ọma o ama uteme gị na ọ bụ ruo emu tee fada echere fada mgbe m ma ruo mgbe na-eme ihe ma kpasi iwe na-emunye abịaraghị ọ bụ heritage bụ ọ bụ onye ga-akpa fada ma kpasi iwe na munye abịara ọ bịa bụ omenala oriri onye si mgbọ mi para apara onye ọ bụrụ temi na-eme ihe na m ịwa nri ọ ga-alara ụmụnye bịara ma ihe ka ọ kwasị n'ọdịghị masị gị na ehe na onye ọzọ gị chọrọ onye na arụmadịghị anaghị agwọta n'ọgwụ ha enweghị ọnụ ma beghị mba ma ọ bụ na nwere ọnụ mana ọ bụ ihe ụwa ha jenara bena nwa alara gị nwa ọ bụrụ na ị bụ onye village fa from example na alara gị ten ben n'oso gị lakọnụ mbọ because from child from womb ọ bụ nke munyichi ya dị n'ebe anyị n'ọdịghị na a na-amụ ya amụma bụ ma a naghị ama ya aka amụrụ anaghị agwọta anaghị eji agwọ agwọ alụrụgị na osoko gị anụkwa na bụ mmiri bụ abụ ndị Iheaka nwee mmadụ ndị ọcha bụ na ha jikọrọ eme nke ha ekpokọgo mere kemikals asị gị be m Iheaka ga-abụ na nke ha bụ ha bụ amụtara ha nke isiele o nwere ume na-adụsị na aja n'isiele ọmụna ọgwụ ha ele na ọ bụ ụmụ igwe ebe a na-eke ebe ụmụ igwe ma ha dị n'isiele dị n'ime idek Iheaka dị n'Iheaka general gịnị bụ ihe ọzọ eji magburu ndị Iheaka anyị bụ ndị ọrụ ugbo na mata na anyị nwere oge ala na-ekwekwe ego na mmanya bete ka ala gwụrụ na ihe anyị maara bụ ashwa abịa na Igbo Nsụka na ashwa bụ ejiri ama Iheaka anyị bụ ndị ashwa anyị kpọba na anyị na-erefu ya bụ mgbe ril omenala anyị bụ ite nkwụ and ugbo ihe egbe ọzọ na-emegbu apart from akatakpa ma ọ bụ na gị bụ ihe omenala ọzọ na-emegbu ihe ịma na-akọ ọma maka ọmụma kọọ ọma maka
uke a na-echi ọnwa ịsaa na ike omenala ọzọ anyị na-eme anyị na-eri ọnwa ịsaa bụrụ ote na mgbe ụmụ ihe ka anyị lele anọle te ndị obodo oyibo te mbe anọle te mbe na anyị na-erote gịnị nna ya anyị na-ekerota na mbụ gịnị ọnwa ịsaa ekwere anyị na-eke egbe eze ihe anyị na-eke iri ji ọfụ anyị bụ keba na-eke ma nwere ọzọ a na-ekwu mkpọta ige ahụ bụ uke họrụ kechile na ụmụ nwaanyị vuturu ige taa na ha daga ashọ njụ ome ewetaghị n'efọdụ na ọ ga-abụ njikọ omụla a na-ege ọba ji evutere gịnị ji anyị soro tara ji ya bụ gịnị uke ya bụ uke anyị so anyị na-eri ji ọfụ ma nri oji ọfụ anyị bụ ihe anyị na-eke ebugo anyị nwere mmenu omenala nke anyị ka na-emete anyị bụ ndị ọgbara ọfụ anyị na-emete n'ụcha bụ ọnwa ịsaa uke na ọmabe ya nke anyị na-emete anyị ga akwụsị atụ n'uwe kpo abịa n'ihe ka na ndị na-egosita bụ nwe ndị ga na-asị gị na nwunye n'echula ha na-abapụta asị gị na ịchọrọ ile nwaanyị mgbe ndị a na-asị gị gaa lele na etosighị ile mgbe ndị a ma nnukwu nna ha echi ma ọ bụ ha anyị nwere ihe ka abụọ bụ ịnụma anyị enwechulego osu o nwechulego ndị na-asị na ha bụ osu n'ihe ka n'ihe ka na anụ ịnụ ka esi ka esi ya ọ dịghị amara ka ihe ka anyị lechiri ebido ma amaghị onye mụbatara anyị ihe ka bụ na anyị na-alụ nwaanyị ọ dịghị nchọrọ ịlụ onye m ga-alụ ka ọ bụ onye m na-achị bụ omenala Igbo gịnị ka gburu apart from onye gị na-achị omenala Igbo ka gburu ka nwa mgbe mkperezi na-alụkọ m onye na-efuchi mkperezi dị na-ekwetara but apart from mkperezi na m ga na-alụ onye na-efu ụmụ m ga na-alụ onye na-efu echili mkpe ya ka anyị ọ bụ ekoyo ọ bụ ugo ọ bụ likeo ọ bụ mbenu onwe onye ji eji ebe ọsọ gị gofe obe na ndị ma bụ gị osu ọ dị n'ụba anyị so anyị enweghị ndị a na-asọ asọ na anyị bụ gị one ihe ka bụ na